mgbede ọma ụmụ ọdịnala Igbo ekele m ụnụ. A sị nka chi taata bụ orie ritere anyị ihe ọma, ka ihe ọma mere anyị, ka ezumezu mmụọ ndị anyị na ha na-emekọ ihe gọzie nwoke gọzie nwaanyị, ndị niile na-enu onu a. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu n'Oraifite, nwa Adama anyị na-akpọ arụ n'Oraifite. Ihe enyi maka ya ka m pụtara bịa n'ụbọchị taata bụ ka nkọwa ọtụtụ ihe wee kpọta ụmụ Igbo sị ka anyị teta nọ n'ụla, ka anyị kwụsị ịbụ ndị eriri eri. Nke nchọ ka nkọwa n'ụbọchị taata bụ gbasalụ so-called family liberation. Ọtụtụ ezinụlọ megoro n'ụbọchị taa wee soro ụzọ dị etu a wee butere onwe ha ihe mgbu dị iche iche. Ụfọdụ ezinụlọ tinyere onwe ha na nsogbu. Ọnya ka a na-agba ma mmadụ jere enyu anyụ gwọrọ agwọrọ. Ihe m chọrọ ịjụ bụ ndị niile asị na ha eriri eri wee ghọrịa ha site na iri mindset ha, reset their brain. Ndị jewere ụka ọbịa wee wụsị n'ụzọ dịta wee kpọtọọ nna nna ha, kparịa ndị okenye, kparịa ndị ichie. Ka nna ajụ n'ụbọchị taa ha afọ a ndị niile anwasịrị na ọtụtụ famili ji emetọsie iri na ngwuru, ụfọdụ metọsie ọdụ ọmụmụ, ụfọdụ metọsie agba na anọ ọnụmọnụ, ihe ndị Igbo debere eji echekwa ngwuru. Ụfọdụ metọsie akpọ ndị nna nna ha ajọ mmụọ. Ịkpọta ofu ofeke ọbịa na be ngwuru be nna gị na-efekasị ofu ife, na-efekasị nnu, na-efekasị mmiri, na-efekasị mmanụ dị iche iche, were na-asị gị akpọtọ ndị nna nna gị. Ka mmadụ gofat ọ bụrụ na-ewe okenye mmadụ mụtacha ụmụ taa afọ zụcha ụmụ gị, ihe nwa gị ga-ejikwa ụgwọ ọ bụghị pụta wee sị gị daadị n'ọgụ nwa merie na ọ bụrụ nnukwu mmadụ taa wee na-akpọtọ gị despite the effort email ka ịfụ na nwa gị zara mmadụ wee zụọ n'ụlọ akwụkwọ. Ihe niile email ka ọ dịrị ya mma, ihe o jikwa ụgwọ gị bịara akọ na-asị na-akpọghị mmụọ ọjọọ, obi ya ga-adịghị mma. Ndị eriri eri ngwa ndị niile a ụfọdụ jere n'obodo dị iche iche, ọjị dị na be ha obodo ha gburu debe n'ala, ụfọdụ buru ụdara debe n'ala, je kpọta ofu onye si n'onye nwa ọ bịa na ụnụ ụnụ eje saịn ọrịa akwụkwọ na unu nyere pamishọn ya gbopụsịa ụmụ osisi ọgbụ tọrọ ọgbụ dị na agbụrụ ụnụ. Ụfọdụ ụmụ na ụmụnna, ụfọdụ ụlọ obodo dị iche iche, onye ahụ ebe na-efekasị mmiri mfekasị ihe na wee nara ụnụ ego wee rie. Tata ka o mechara ihe niile ha many years after, duplex ọ dịchara na obodo ụnụ, ụnụ enu ọ dịmara na obodo ụnụ, ndị na-abụ agaghaji ibu ndị eriri eri. Ka ụnụ na-emechara ihe niile a today ha afọ a, ka nkọwara ụnụ ihe ji msị ụnụ eriri ụnụ eri. Ofu ndị anyarị a potokiri si mba Britain wee bịa colonize ndị be anyị, si mba obodo oyibo dị iche iche bịa colonize ndị be anyị, na-ebutere anyị ụka ọbịa. Ọgwụ ofu ndị Britain na-abịakwa je colonize ndị India, colonize some part of China, colonize ọtụtụ ndị Asia countries. But do you know what happened? They never touch their language or desecrate their language or even their religion. I have been to India many years ago. Do you know that in India you can study to become a graduate without learning English? Do you know that English is an option? Do you know? Ọgwụ ofu ndị a colonizer anyị, mana baa ya mmadụ ịsụ asụsụ be nna ya ihere a na-eme ya. Ọ dịka asị nọ itibọrịbọ nọ ya asụ asụsụ ndị mba ọzọ. Anyị bụ ndị eriri eri. Ka anyị teta nọ n'ụla, ndị ọzọ colonizer anyị na ha sịrị ha colonize ha, mana ha emetụ n'okpere ha aka ma ọ bụ asụsụ ha uwe ejiri mara ndị. Mana kedu ihe anyị bụ ndị Afrịka mere?
anyị were ihe dị na swallow everything, erie anyị erie asụsụ anyị erie okpukperechi anyị ka mma wee rie anyị erie. Ka anyị bido n'ụbọchị taa chigata n'azụ. Ụmụ ihe niile ndị niile aja emebicha ihe na ngwuru dị iche iche na ụdị na-arụ ọrụ ezinụlọ today, ọtụtụ n'ime ha nọ n'agbụ ya because na ụfọdụ ndị ichie fụtara ụmụ ihe niile ha mere asị ọtọnọ, pụtara na ha mere atọnọ kpanye ndị okenye kparịa ndị ichie ndị tara afụ wee wube ngwuru a. Ngwuru anyị na-abịara na-eme ka stambani maka na ndị ichie put their life on the line wee zọdo ngwuru a. Ngwuru a akwụkwa ya inheritance. Ụfọdụ wu ndị ofeke ndị eriri eri ejesite ka aje chenji afa nna ha, ọ dị ha ka ọ chenji afa nna ha ihe na-eme ha akwụsị, ma ọ ka echenji afa nna ha mana ha ka ya bịakwa bịa kere ite inheritance na ya ngwuru wile na ị na-echenji afa nna ha ihe na-ebere obere ego. Ihe na-ebutere gị ihe mgbu ugbu n'itolitelu ijuru ese chi gị imezu ihe dị n'ụzọ gị, ihe mgbuwe na-abịara gị ọ bụrụ maka ihe ndị gboo mere na ngwuru. Ihe niile ndị gboo mere na ngwuru maka ọdịmma nke ezinụlọ. Gịnị ka ha mere? Na ha budoro ọdụ ọmụmụ n'afọ na-enwe a na-enwe nwa debe agba na-anọ ọnụmọnụ ihe na-echekwa ngwuru. Ọ bụrụ ihe ndị awụ ya problem mụ na-achị itolitelu dịka mmadụ ijuru ese ịmara onye wuchi gị nyere chi gị na gị na chi gị erikọrọ ịgbara aka entity sub powers ezumezu mmụọ niile kwesịrị iso gị wee jee mba wee jee weta ihe ọmadị na mba wee natabe nna gị ka ị gbakọdara azụ. Ya mere na ị gara n'ihu instead of gị ije chi gị azụ jee medo ihe imedo ijesi nọ ndị nna nna ya ha bụ ndị nsọ ka ọ ha ma etu a. Inwe ajụjụ n'ihe nkọwara ịhafụ my WhatsApp nọmba sendere message ma akọwara ya ka o doo anya. Ugochi tubelu Oraifite. Like our video, share ya among your friends, subscribe to our YouTube channel ka iwe na-egota nkụzi a na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị ya gazienụ n'ọfọ.